Ife ị na-ebi abụla life mpa na ntị elu gị. Ife ihe ọ ya bụ ime ụmụ mpere mpi a ebe ebe akụ kpom ebe apịa akpọm ele ihe a life anyị bisigo wụsa. Ịma mee na ifigo n'ugbo a because of this kind life. Hapụchikwa na anyị nwa mecha ọ dị ka anyị dị lucky anyị wee pụta, mana ife a abụrụ mkpụrụ ekwesịrị ịtọrọ young one. Nakwa afọ nke wa ịma ịma ee afụzi gị ime ifefe ihe ime onye olewa ịma na ndị SARS firi onye olewa ịma mmadụ onye nọ n'ime bukas nọ n'ime olololo nọ n'ime ndị nọ n'ime ka nkụ. This life ị na-ebi kịta ị kwesịrị at this time bụ nke we calm down, concentrate, gbaa JAMB, mara ihe iche ịbụ in future, jegodu school. Education is the key. Jee school pụta, ọ ọgbọ gị na-abụ dọkịta, ọgbọ gị na-abụ lawyer. Just look at you. Legodo onwe gị anya, legodo anya, legodo anya. Gbakọ onwe gị eziokwu. This life ị na-ebi, like ya, are you proud of it? Apụta kịta si si ndị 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 dị responsible pụta ya apụtanwu na ife a na ife a na-eme anya n'iru, na-eme anya n'iru. Ife a mma ka eji wee gburu ya m isi, mma ka eji gburu ya m isi, gburu ya m ebe a. Onwe onye ji ma wee bepụ onu ịmana ịtụfugo their life. Ịkwesịrị na anị chụkọ chụkọ onwe gị ọnụ, akọ your life ọnụ. Ịmara ife, ịmara ife iji ndụ gị wee mee. This ihe ị na-ebi abụrụ life anya ka nsị ka m gwa gị. Ihe a na-eme guy man, guy man, ebe ọbụla a na-esi ibu ị na-ebe a, ebe ọbụla a na-ezu ochi ị na-ebe a, ebe ọbụla ejighị abụ guy man, ejighị ama onye bụ guy man. One day, one day efie gị like this, one week echefuo gị. Life goes on. I feel like 9 months ka ebu gị n'afọ wee mụọ. Advice na Chineke ka uche gị dị ya, ka uche gị dị ya. Otu ka m na-eche ibu gị ka mụọ dan mara ife ịchọ ịbụ, ịgbara ife ihe eme lekọ everything, chọọ ego, jụọ obodo oyibo, gbaba mgbakọ ụmụazị ibe gị ijecha ịbata. Just look at you, look at, legodo anya, look at onye ka ịchọ ịbụ. Asịkwara na m agwara go because mgbe o ya esu this day, mark ya, mark ya. I go remember you. Ncheta ego ife ahụ gwa gị dadị mbọsị ahụ o ya esu. Asịkwara na m agwara gị. Obodo bịa edịlọ mma, obodo edịlọ mma. Adụgo m ya advice ya anwaka m ezuzu n'ole mụ kwụsị ya, mụ kwụsị ise ge, mụ kwụsị iso nkwụkwụ ọmaka onwelo ọ dị mma. Hello, sir. Hello, sir. Edi ya. Hello, sir. Are you, onwelo are you? Good na-anwụ niile nnọọ ya kwụba m na-enye m advice eche ịpịalụ my phone, mana ị mala all these things ị na-eme, ama m ya ghọta ọ ọ imeche gị ya wụsa sịta anyị ọ sịta bụ ihe m ọlụ. Ịma na update ka ewepụtara na format o nwere format m mere na ya mala ee ọ ọ amamwe mme ee ọ mmee palada ka ikweta na ọ na-eme na afọ ihe o welọ mpa ata na afọ ịdọrọ mma. Obodo bụ obodo kpo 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 nwa mma na pịsị ọkwa obodo owelọ sie isi ọma. Blessings. Is ịfụlụ ka ọ dị mkpama. So uche nkịta bụ na ịmara gị ife alụ ọkụ ya mpịalụ phone gị, ịmara na mpịalụ phone gị ọ bụrụ ya ọkwa ịfụ gị ma mụrọ gị. Mbọsị ọbụla ya ejide gị n'izuru oshi, mụnwa ya weta taya, weta fuel. Mbọsị ọbụla ejide gị n'izuru oshi, mụnwa ya weta taya, weta fuel. Ọnwalọ. The Federal Republic of Nigeria.